Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo fepụtara ma na-efegharị n'efere mba ụwa kamgbe ụnyaa, bụ ihe onyonyo si n'ụlọ ụka amadịka St. Mary's Catholic Church nke dị n'obodo Idedu etiti Amaokwe n'ime okpuru ọchịchị Udi na steeti Enugu. Kedu ihe mere ebe ahụ? Dịka anyị si wee hụ n'ihe onyonyo a anyị ga-enyo anya na ya ugbu a, ị ga-ahụ ebe ya bụ onye ụkọchukwu na ụmụ nwaanyị ndị CWO Catholic Women Organization bụ ndị bịara maka mmemme August meeting, ebe ha nọ n'ime ụlọ ụka wee na-azọ ihe amaghị ihe ha na-azọ. Mana ihe ọzọ anyị hụziri bụ ebe ya bụ onye ụkọchukwu na-atụfusi ololo mmanya ebutere abụ ụmụ nwaanyị ji wee na-eme ya bụ ọgbakọ August meeting. Ma dịka anyị si wee nụ n'akụkọ nke anyị nwetara, ha na-akọwa na ya bụ onye ụkọchukwu bụ onye na-elekọta ụlọ ụka ahụ bụ St. Mary's Catholic Church, na ọ gwagbuola ụmụ nwaanyị ahụ si ha na ha anọla n'ime ụlọ ebe ahụ wee mee ọgbakọ ahụ bụ August meeting, ha chọọ ebe ọzọ ha ga-anọ. Mana ha bụ ụmụ nwaanyị jụrụ ajụ. Onye ụkọchukwu wee bịazie n'ụhụ ka ha na-eme ya bụ ọgbakọ, ma nri ma mmanya na ihe ndị ọzọ ha butere ha ji wee na-eme ya bụ ọgbakọ. Onye ụkọchukwu ahụ wee bata hụ ka ya bụ ihe si wee na-agasị mba na nke a bụ mmetọ ka ụmụ nwaanyị a na-emetọ ụlọ ụka, na ya achọghị ya. O wee gaa bụrụ ihe oriri ha dowere ebe ahụ wee wufuo ma chụpụ ha bụ ụmụ nwaanyị. Dịka a chụpụrụ ha n'ụlọ ụka, ụmụ nwaanyị agbaala wee gaa kọrọ ndị di ha. Ihe ọzọ anyị hụrụ na nkeji ole na ole bụ na ọtụtụ ụmụ nwoke bụ ndị dimkpa ndị di ha awụchie na ya bụ ụlọ ụka n'igwe n'ọnụọgụ, wee na-ajụ ya bụ onye ụkọchukwu ajụjụ si ya kedu ihe butere ụdị akparamagwa a. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyọ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ụlọ ụka St. Mary's Catholic Church nke dị n'obodo Idedu etiti Amaokwe nke nọ n'ime okpuru ọchịchị Udi na steeti Enugu. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Open any disturb labor. Open disturb labor. Let's go labor. Let's go labor. Brother, I come and check on the thing, brother. I come and check me and need them. This is
Sit down. Now sit down. Akwa ikirichala ya bụ ihe onyonyo a butere nkwumuche onye dị iche iche n'efere mba ụwa ebe m hụgasịrị ya, dịka ụfọdụ ndị mmadụ na-asị na ya bụ onye ụkọchukwu mere nke ọma na ụmụ nwaanyị ekwesịghị ịnọ n'ime ụlọ ụka wee mee Ọgọst meeting n'ihi na Blessed Sacrament nọ n'ime ụlọ ụka ya na ụfọdụ ihe ndị ọzọ dị nsọ nke a ga-emerụ emerụ makwanụ nke na-ekwesịghị ka a nọrọ n'ime ụlọ ụka ahụ wee mewe ụdị ọgbakọ ahụ. Ụfọdụ ndị mmadụ n'ime ndị kwadoro ya na-asịkwanụ na ọbụnadị Jesu Kristi n'onwe ya, onye nke a na-eso ụzọ ya dịka Christians, na mgbe ọ batara n'ụlọ nna ya n'ụlọ nsọ wee hụ na ndị mmadụ ewerela ụlọ nsọ wee mere ahịa ebe a na-ere ihe na ebe a na-agbanwe ego, na o were iwe wee were ụtarị chụsaa ndị niile nọ ebe ahụ. Ewee sị na fada enweghị ihe ọjọọ o mere na ịchụsa ụmụ nwaanyị ndị bịara imeto ụlọ ụka. N'aka nke ọzọ, ụfọdụ ndị mmadụ ndị ọzọ sị na ya bụ fada na ọ bụrụgodu na ụmụ nwaanyị ahụ mere ihe na-adịghị mma,
na ya bụ fada emeteghị ihe o mere ịga ka ya na ụmụ nwaanyị gaa dọghashiwa ka ya na ụmụ nwaanyị lụwa ọgụ na o mere arụ. Ma ụfọdụ ndị mmadụ na-ajụkwanụ sị a na-asị ụmụ nwaanyị anọla n'ime ụlọ ụka wee mee Ọgọst meeting, o nwere ebe ọzọ edewere ụmụ nwaanyị na ọ bụrụ na ha nwere ihe dịka họl n'ụlọ ụka ahụ maọkwanụ na ha nwere mbara ezi buru ibu na ha nwere ike itinye kanopi wee nọrọ na ya wee mewe ọgbakọ, enwe na-asị mana ọ bụrụ na o nweghị ihe dị otu ahụ nọ n'ụlọ ụka, kedu ebe fada chọrọ ka ụmụ nwaanyị gaa wee mee ọgbakọ Ọgọst meeting bụkwa meeting gbasara ụka? Mana mụ onwe m naanị otu ajụjụ ka m nwere ịjụ na okwu a. Ajụjụ m nwere bụ onye ọbụla lere anya n'ụlọ ụka ahụ ga-ama na ọ bụghị tata ka a rụrụ ụlọ ụka ahụ, ọ bụghị ụnyaahụ ka a rụrụ ya bụ ụlọ ụka. Ya bụ ụlọ ụka anọọla ọtụtụ afọ. Amakwanụ m na ọ bụghị mbụ amalitere mewe Ọgọst meeting n'ụlọ ụka ahụ. Wee na-ajụ kedu ebe a na-emebu ya bụ Ọgọst meeting? Ọnwa onye ọbụla bụ onye amaokwu ụdị na-ekiri ihe onyonyo a, biko deere m ya na ngalaba okwu. Kedu ebe ụmụ nwaanyị ahụ na-emebu ọgbakọ Ọgọst meeting ahụ afọ ọbụla? Afọ ole ka ya bụ onye ụkọchukwu nọrọla n'ụlọ ụka ahụ? Isi ajụjụ m wee bụrụ, ọ bụrụ na o nwere ebe ọzọ ha na-anọbu eme ọgbakọ Ọgọst meeting a n'afọ ndị ọzọ gara aga ha merela eme, ọ bụrụ na o nwere ebe ọzọ ha na-anọ eme bụ ya na-abụghị n'ime ụlọ ụka ahụ, kedu ihe mere ebe ahụ ha ji wee buruzie ya bata n'ime ụlọ ụka ugbu a? Ma ọ bụrụkwa na ọ bụ n'ime ụlọ ụka ahụ ka ha na-emebu ya bụ Ọgọst meeting kamgbe ha malitere ụlọ ụka ahụ, kedu ihe mere nke afọ a jizi wee dị iche? Fada ji wee sị na ọ dịghịzi mma. Ọ dị mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị na inuche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji ka mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo ya, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịara m aka na share button. Ya maara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.